ụwa mgbede ka mma. Ụwa mgbede ka mma. Ụwa mgbede ka mma. Ụwa mgbede ka mma. Amụta nwa pịchaba nwa apịchakata ya ọdọwa ọrụ akpọdọkata gbogbo ebe igbe ogbeke dịbọ ile ọkpụka dị ilo jebe ije osotu ọkụ ụwa jebe ozi akpụ ibu n'obido na anịwa alibe enu ọzọsi anịwa zọpụta nwanne m weli nwayọ n'ụwa mgbede ka mma na a na-ebido na anịwa alibe enu ụwa mgbede ka mma kama ndị ga-edupụta m akụ abịa ga-eju na mụ chimekwenna chimekwenna ka agụbịa ga-eju na mụ kama agụ dupụta m ụwa ma nne bịa ga-eju na mụ kama m ga-agba ka m gwa ụmụnne m ka mgba ka m kwụ maka na ngwọ na-agba ka iji tupu izu na-abọ na mmụọ emerụka ọkpọ nkụ onye wee ya ewelu ya wee sie nri ụwa mgbede ka mma mana nkwụ na-atụ ngenge ụwa mgbede ka mma arọkwula ọnọ ya ụwa mgbede ka mma nyabụ na werikene nwayọ n'ụwa mgbede ka mma na nna azọsi anyị ụwa mgbede oli n'ike na ana n'ike ụwa mgbede ka mma ọchọ ngwa ngwa na dana ngwa ụwa mgbede ka mma onye ọbụla kwenyere ime n'ụwa mgbede ka mma na a na-ejide na ibe ụwa mgbede ka mma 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 enwetasị anyị asụcha ya ụwa mgbede ka mma asụcha ya ụwa mgbede ka mma esusie ya ọkụ akpacha ya ụwa mgbede ka mma akpachasịa ya ụwa mgbede ka mma akpakọsịa ya ewesịa ya ji ụwa mgbede ka mma afịfịa onye nwe ụwa mgbede ka mma ọ bụchasịa ya ochekwebe ya ụwa mgbede ka ọ bụ mma na ji aka onye nwe ụwa mgbede ka mma ọsọ ya sibe esibe ọrụba arụba ụwa mgbede ka mma ọsọ ya dibe ikwu ụwa mgbede ka mma ịbọsali owelu n'ime be ụwa mgbede ka mma ịbọsali ụwa mgbede ka mma akpa oligata bụ ọkpacha mụ ụwa mgbede ka mma oligata ụwa mgbede ka mma olisi ọkpụ chapa ụwa mgbede ka mma ọ bụla onye na-ese ọkpụ ụwa mgbede ka mma akpa osisi ọkpụ na-abụ ụla ụwa mgbede ka mma oligole n'ọkwa ụwa mgbede ka mma oligole n'ọkwa ya ọgwọbụ ụla ụwa mgbede ka mma oligole n'ọkwa ụwa mgbede ka akpa mma ịbụ n'obido na anịwa alibenu ụwa mgbede ka mma ọzọzi anịwa ụwa mgbede ka mma onye ọbụla wee dị nwayọ ụwa n'ụwa mgbede ka mma ọzọzi anịwa ezọbụde ụwa mgbede ka mma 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 ụwa mgbede ka mma
ụwa mgbede ka mma. Ụmụ Igbo anyị ekene unu. Ụmụ Igbo anyị bụ ndị ndozi ọdịnala ekene unu. Anyị si ka udo dịkwara unu n'ụbọchị nke tata na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo na-ekene unu na anyị nwabụ ndị nsọ ala Igbo na-ekene unu. Anyị na-ewetara unu ozi ọma nke ndị ndozi ọdịnala Igbo nke bụ nke nsọ ala Igbo nke anyị ma eme ka anyị na-eme nọ ihe onye ma anya ka ọ na-eme nọ nke anyị ma anya ka anyị na-eme. Anyị na-ekene eke na-ekene ori na-eke na afọ na-eke na nkwọ. Anyị na-asị na udo na ekene ga-adịrị eke kere ụwa dịrị ndị ọkpụ na ndị egede dịkwara ndị bidoro ije a na-akpọ ndị mbụ na ha enweghị afa dịkwara anyị nwere onwe anyị bụkwa ndị ndozi ọdịnala Igbo ndị si na nna nna anyị ha agaghị abụ ndị eji aka ọnụ, ndị si na nna nna anyị ha agaghị abụ Casting and Biden na ihere ga-emegbu, ndị si na nna nna anyị ha ga-abụ Casting and Biden na ihere ga-eme ha n'ọgba. Because ihe anyị na-ewetara ha bụ ka ha ji anya ha fụrụ na ha emejogo na ha ekwujogo, ha ga-eje kwukwugharịkwa ihe ha kwuru ka ha wee fụ na ihe mmadụ na-ama ha bụ ori okenye. Ozi ọma anyị na-ewetara ụnụ taata bụ maka ihe gbasara oke ọchịchọ kụsara ana Igbo dobere isi otu ọ dị today. Ihe debere Igbo isi otu ọ dị taa bụ oke ọchịchọ. Ọ ihe anyị na-ewetara ụnụ. Na-ele anya, aga m ebidogodi na ebe ahụ esi wee rụọ ụnụ, ebe anyị si wee rụọ ụnụ arụ ka m ebido. Ọ si ụnụ na m ebido na miracle, ka m bido na miracle because ebe ahụ ka esi wee ri ihe eri. Na miracles of Jesus ka m na-agba ụnụ ihe a. Ọ si ụnụ na o ji 5 loaves of bread and 2 fish, azụ na abọ with bread ise wee zụọ 5,000 people. Ụmụ ibe, ịmana ekwuru m last time sị na ọ bụrụ na ịghọtaghị ihe ọnụọgụ Igbo na-akpọ ọnụọgụ, ọ bụrụ na ịghọtaghị ya enweghị ike ịghọtanwu ihe ndị a na-akọ. Ngwa gee ntị. Gịnị bụ azụ n'ọnụ Igbo? Ịzụ mmadụ azụ, onye azụrụ azụ, to train people, to trainer. Ị na-anya na the life of Jesus, enwere birth, nwee ministry of Jesus, nwee the last supper, bịa nwezie ihe a na-akpọ death of Jesus. These 4. Then the second one with the ministry, which is 2. The second one 2 fishes. Ndị Igbo na-akpọ ya ọzụzụ, ozu, azụ, fish. Ọ sị gị na Jesus Christ was a fisherman. Gịnị bụ ministry? Onye ọkụ azụ. So symbolically, number 2 represent the ministry of Jesus. Na-egekwe ntị o. Now ndị Igbo na-ata azụ, o nwere azụ. Now ị na-anya na okpu popu na-ekpu n'isi, ị ga-afụ na okpu aha dị ka azụ. So the symbol of Christianity is fish. That's why eji wee sị na Jesus Christ bụ onye ọkụ azụ. Kedu ihe eji akụ azụ akụ? Azụ dị n'ime mmiri, i wee gụpụta ya from mmiri. Mmụọ gị dị n'ime mmiri bụ arụ gị. Mmụọ ya nke a na-achọ ịgụpụta ka e wee kilie. Ọ sị na o nyere bread ise. Gịnị bụ bread? Unu mana bread emerie toast, emerie bake. Ọ bụ ya bụ flesh. That flesh ahụ ọ sị gị na ọ nwụọna, nyanwụ na onwe ya pụtazie from the flesh wee nago n'eluigwe. This bread wụ solid body ka a na-ekwu maka ya, a dead body. So ngwa now, ọ sị gị na mgbe Rome ruled the world, mgbe Rome chịrị ụwa bụ 2000 years. Ngwa na werezie 2 aha, that fish aha, azụ aha a na-ekwu maka ya, add ya this 30 which is Solomon. Ịmana 30 dị na Solomon. Kedu ihe Solomon ji wee bụrụ the king, the temple of king of Israel? Just de Solomon n'ebe ahụ ị nọ, mara ha many zeros nọ dị. Were the zero ahụ add ya na 2 ọrụ 2000, asị na 2000 years ago Jesus Christ bịa n'ụwa. Kwa ihe ahụ ihe anyị bere ebe ahụ just to tell you, ka anyị gwa gị ihe aha iji n'aka. Onweghị onye na-agwa gị something different. 2 wepụta 3 aha dị na Solomon, tinye na that 2 aha, that fisherman aha, azụ aha na ebe ahụ, because number 2 ahụ bụ na ministry. Ọ bụ ndị ọkụ azụ, onye na-akụ azụ. Now were tinye die, ị marazie mgbe Jizọs bịa n'ụwa 2000 years ago.
ọkwa 30 aha plus 2 aha kwa 2000 years. Ngwa mgbe je chere ka ihe okpu popu na-ekpu nere okpu ogbura bishọp aha na-ekpu that bishọp ahụ na-eto ogologo popu na-ekpu ọ azụ ya symbol of azụ ka ọ bụ. Ngwa n'anya ọ sị gị na Peter bụ onye ọkụ azụ. Peter na-akụ azụ. Ọ Peter o Pedro o popu ọ popu ka asị jiki ọnụ ụzọ nke n'igwe. Ihe ha kwuru ama according to what they told you ka na agba gị ihe ahụ. Enweghị anaghị m adị anything, anaghị m ewepụ. Ana m ekwu ihe ha gwara gị die. Ha sị gị na Peter Simon Peter okwute ka ịbụ ugodo n'ụzọ Chineke nke nyere gị n'aka. Simon Peter okwute ka ịbụ ugodo n'ụzọ Chineke nke nyere gị n'aka. Ọkwa ihe ha kwuru. Ọ bụ ụmụnwa kwuru ya. Ịghọtago? So these things ọ bụrụ na ị maghị about number ọnụọgụ n'Igbo ọnụọgụ nwanne ụwa abụrụ maka gị. It's not for you. That is why ị gaa na any developing nation, any developing country kwefu number ha anaghị eji egwu and art kwefu art and number letter then don't joke with it. Anyị anaghị etake things. That's why we are so materialistic. Ị gaa na London ị ga-afụ ministers ha ji bicycle eje ọrụ. Go and do your own research. gaa na DC ị ga-aga na countries efu president of country o ji Volkswagen or bicycle or machine na-aga ọrụ. N'Africa president na-eji 200,000 cars aga 2,000 with ndị eke with ambulance with helicopter with aeroplane. N'Africa president nwere jet 12 jets 12 11 10 jets o ji aga. So ụmụ ibe ọ bụrụ na Okeke amaghị akpụ isi, ọ bụrụ na mma bara isi adịghị nkọ, ọ bụ educational process. It's as simple as ABC. So oke ọchịcha mebiri obodo anyị, ọ bụ the source of this thing. Ka ihe na-agwa unu ebe a asị nsọ ala Igbo bụ the source of everything. Ịghọtago? So ihe anyị jikwa na-ekpọ ya nsọ ala Igbo, ọ bụ nsọ ala Igbo aha bụ the meaning of Jerusalem. Nsọ ala Igbo meanri Jerusalem, asa oburu elem. All the concept of asa oburu elem, nsọ ala, that is what gave birth to Judaism concept of Jerusalem. Because what is the holy land doing in Jerusalem if not nsọ ala Igbo? Kedu ihe ọ na-eme? Ọwụ na nsọ ala Igbo, nsọ ala, holy land, a place of holiness. Nwanne this ọ bụghị anyị nwa mere invent this language. Go and do your own rest. Jụọ nna gị kedu the life your parents biri, ọ ga-agwa gị na ala Igbo. Ọ sị gị even Moses, ndị akwụkwọ aha sị gị na Moses ọ sị ya ọpụta ebe anyị fịa ndụ na-enwu ọkụ nya jipụ akpa ụkwụ ya na kananị aha dị holy. Ọkwa ihe ha kwuru nwanne, bụghị mụnwa na-emeke up. So that means nsọ ala Igbo, ọ bụ na nsọ ala Igbo bụ ihe anyị nwa na-ebi dịka ndụ. That means because ala bụ ọ bụ Igbo land bụ ebe ahụ, the land of Igbo, ala Igbo. So ọ dị nsọ, is a holy land. That is why enweghị ihe ị na-eme na-aga ebe ahụ, because why ị na-violate the law of the holy place. Ị na-aga na Jerusalem akụ isi na ahụ aja, mana ebe ibi nna nwanne nkịta asị ndị nwere ike ama ha anụ anị. Nkịta si ọwụ na ya nwere ike hai na-arụ aka eme na ndị nwere ike ama ha anụ anị. Look at the holy place anyị nwere na be anyị, anyị gbara na-aga Rome na Israel and Mecca, enye ha ego, nye ha money, giving them money every year. Asị a na-aga gịnị ka a na-akpọ ya, a na-aga kedu ihe a na-akpọ that place, a na-aga pilgrimage. Ha sị ha na-eme pilgrimage every year. Ịma ego ole Nigeria na-ewepụta for pilgrimage? Do you know? Ịma ego ole Nigeria na-atụfu every year for pilgrimage, Christian pilgrimage and Mecca pilgrimage? Ịma ndị a na-atụfu millions of naira, millions of dollars for pilgrimage every year. Mana nsọ ala bụ ebe ahụ anyị bi, ebe ala dị nsọ bụ ana Igbo with proof ka nna be nwanne. Enweghị
ke onweghị uru ọ ga-abara m ma nsịara gị asị I have no benefit. ịghọtago. So mana enwere m benefit ma ngwa gị eziokwu. If I tell you the truth I can have benefit, mana nsịara gị asị enweghị m benefit. So for me all the better because all the brainwash bụ nsogbu. Because ọwụ na ọwụ brainwash ị na-asụ Igbo, ndị ndozi ọdịnala emeghị invent nsọ ala na ọ bụ na ihe mere bụ na they found worthy. Ndozi ọdịnala bụ ndị eziokwu, they were found worthy, so the information was released to them. Simple as ABCD. Maka na once the students are ready, the master appear. Once the student is ready, the master appear. Nwanne is as simple as that. So ọ bụrụ na ịghọtanwu ihe a na-akọ ebe a nwanne, ị na-ediri ịnyocha onwe gị ọfụma. You need to clean yourself. You need to clean onwe gị because these things are normal thing. Nna nna gị invented isi ofe asị ọnwa mbụ. Nna nna gị invented akamụ, ime akamụ ha na-aṅụ aṅụ ịmụrụ ya ka ị na-enye nwa. Ịghọtago ka eji azụ nwa. That is the ministry. Ịghọta. The birth of Christ unu na-ekwu okwu ya, ọ ya ka ndị Igbo na-akpọ isi ofe. Ya ka anyị na-eme. We bring this thing out for you. Nyere gị enye as information for you to pass it down to your own children. Unu na-esizi ọmamụdị ofe unu na-esizi chef. Because everything about vegetable is the beginning. That's why they give you ofe for the beginning. Isi ofe for the beginning. Nye gị ime akamụ. Because akamụ ya mere eji azụ nwa. Ọnụ mara mgbe aha mgbe ndị ochie akamụ ka a na-enye nwa. Oya with the journey, oya with the ministry. Because akamụ ka a na-enye nwa. Then the third one, because all the four every year nwere 4 seasons: March, June, September and December. The first one with this vegetable which is ofe, isi ofe, which is ikros go ofe, ofene ndị Judaism wee si ka ha na-akpa Passover. Ndị Christian si Lent. Mana anyị nwe ofe ka anyị na-esi because anyị ma ihe ofe anyị ji esi. Then the second one na-efolie bụrụ the akamụ ahụ anụ na-aṅụ aṅụ because every seed must be crushed to ferment it, change into another thing, which is the Jesus na-akpọ the ministry of Jesus. All the ministry of Jesus and nke code na the akamụ ahụ anyị na-aṅụ. The third one o the September ọ ya bụ ọka na ube unu na-ata. Anyị na-ata ọka na ube. Ọka na ube ahụ the celebration of the September because after that September ọka na ube na that means everything finish until December again. So ụmụ ibe ọ bụrụ na unu ghọta ihe niile nna nna anyị nyere anyị because even ụdara anụ a na-egbutu now ọ bụ ụdara bụ the feast of December. The feast of Christmas bụ ụdara. Mana ụdara aha na ịmfụ na ụdara aha na-eke otu ihe ụdara ma o nwere coat. Ụdara nwere ọ dị coated. Ịfụ na akpụrụ ya akpụ ọ dị kpụrụkpụrụ nwee coat. Mana these things ndị be anyị na-egbutuzie si na ndị mmụọ na-anọ n'okwu ụdara. Egbutuo ụdara with the feast of December. Ụdara without ụdara ị gaghị aghọtanwu the meaning of that 10 aha number 10 aha na-ekwu okwu. Icheki most of ụdara na-ebu mkpụrụ ise n'ime. Most of them if I'm not mistaken mkpụrụ ya na-adị ise. Enwere ndị na-agba isi but normally ọ na-adị ise. Ka chekie ya 5. Life is present. Nwanne aka ekpe mean past your past. Everything about your past nọ ebe a. Ọ nọ n'aka ekpe gị. Aka nne gị bụ the dream one. Ọ na-aga ihu. Life ị na-ebi na bụ right hand. Left hand will your past life. So onwe ha ebe ozo ha ezo. Life go ya goes by judgment. Aka ikpe. So this is your past life. Aka ekpe gị will your past life. So onwe ha ebe don't say ancestor ga say ancestor ha ị na-akọtu. Nwanne mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ na-ekwe your past life na aka ekpe gị ebe ahụ nọ there is present. Your real life now na aka nne gị ọ nọ there present. So all these two hand energy na-epu dakwa o ji eme ndị eke jide gị. First thing ha ga-eme ọsọ gị chinye aka gị elu ndị n'okpukpechi wee sị gị kwụba aka gị ọtọ. Kwụba aka gị ọtọ. Ndị Igbo sị kwụba aka gị ọtọ na-ekwe ịkwụ aka ọtọ ebe a nwanne. Kwụba aka gị ọtọ.
ndị polisi fụ na ha anaghị ozugbo ichiri aka elu. Ihe ọ na-egosi bụ na nwanne adị m innocent, eme ihe m ji, I have nothing. Onye enweghị ihe o bụ enweghị ihe ọ na-akwafu. Onye enweghị ihe o bụ enweghị ihe ọ na-akwafu. Kwụba aka gị ọtọ. Ọ bụ datini life and direct, nwanne enweghị ihe ọzọ. Gatụ ịnọ na west, ọ bụrụ ịnọ na west gaa ndị ka ejide gị mara ihe a ga-eme aka n'elu. Ndị Igbo si ịkwụba aka gị ọtọ. It's as simple as that, ụmụnne. So ọ bụrụ na ịghọtanwu this simple matter, mana ị nidiri ịgụ akwụkwọ, na ndozi ọdịnala graduate, because all those things are proper teaching of daily basis. Nwanna ya enweghị dị efe ị na-ewetara ndị be anyị ozi ọma ọjọọ. We try because this thing all the compulsory, all the necessary. That's why I just try squeeze your time out gbapụta na agba, because ọ bụrụ na ọ baghara gị uru ọ ga-abara gị echi. Ọ bụrụ na uche gị aghọtaghị ya taa, enwere ike 10 years time you can listen to the same video ghọta ihe a na-ekwu, nwere ike ghọta ya taa. Mana 20 years time nwa amụrụ ọfụrụ nwere ike ịnụ ya ghọta ya, because ọ pass go so many process of life ghọta ihe a na-akọ. Enweghị ihe nothing, onwere ihe ezoro ezo. Ndị Igbo sị gị aka ikpe aka ekpe, that means your past judgment, simple as that. Aka nri, that means your right spirit, your soul. That means nke ahụ your past life, nke ahụ your present life. Ọkwa ya ka ọ gwara gị n'ụdara ha kpụọ ya ndị kootu onye ekootu. Ịhụ ihe dị ya n'ime, ịhụ datin dị ya n'ime, ịhụ ụda ara ha na n'ime, ị na hafụ ya. Don't you see the ara nọ n'ime ụdara, ị na ha ewepụta ịfụ dị mekọrọ ọ na-acha. Ndị be anyị asị mba, a ga-egbutu ya egbutu. Ndị mmụọ na-anọ ebe a egbutusigo ya, na ihe ọbụla ndị Igbo kwuru egbutusigo emebisie ya. Nwa nwanne ka egbutusiri dị ụdara, gịnị mere? Ka emebisiri ihe niile dị n'ala Igbo, omenala Igbo, nke a bụ arụ, nke a bụ arụ, nke a bụ nke ka anyị mebisiri ihe a niile. Nna nwanne, o nwere ihe ọ na-eme mmadụ na-eme, ọ na-ajụ onwe ya ajụjụ. Isi na nna gị jọrọ njọ, nna gị adịghị mma, nna gị mere nka, ị na-akast ya bind. Nwanne, ka ị kastịcha bind ya, ị ga na-achọkwasị enwere onye dibịa ịma, onye isi wara ọchọba dibịa. Ka ihe na cast, then what are you casting for? The same people ị na-cast kwa ka ị na-ejekwe na-achịkwa from dibịa chikwe n'azụ. Onye afọ na-arụ ọsị akọrọ ya ọgwụ, ọbara jebe na nke dibịa. O nwere ike ọgwụ gakere na nwanne. Diabetes na-egbu mmadụ na Nigeria more than AIDS. Diabetes na ihe diabetes na-eme mmadụ na Nigeria ahụ, diabetes ihe ọ na-egbu ndị mmadụ, ọ na-ama ha ka ọ na-eji mma na-amapụ ha isi amapụ. Diabetes dị more dangerous more than people think. Anyị nwere health awareness. That's why go with that cancer campaign, because ndị be anyị nwere ya na-akpọ health awareness. Anyị amara ihe mmadụ nwere ike iri ọ dịarịa ma we are just living. Anyị na-ebi ndụ nkịta ka anyị mma sef, na nkịta nwere sense of observation. Anyị gaghị bụ na anyị observation fere anyị ahụ, because mmadụ ọ bụrụ na anyị nwere observation, anyị enweghị ike ịnọkọta focus na nna gị nyere gị asụsụ, ọ sị gị aka ekpe, sị gị aka nri. So ikpe n'Igbo, mmadụ a na-asị ikpe mmadụ ikpe to judge you. Ka ihe a na-ajọji mmadụ ihe na-abịa abịa, a na-ajọji ihe na-abịa abịa. Ọkwa ihe a na-ajọji ajọji ihe mere eme ka a na-ajọji. Na I don't understand that. Sometimes nna ajụ ma ndị anụ nwasef a ga-esi ha n'ọkụ. Mmadụ Igbo na-asị aka ekpe gị ikpe a na-ekpe gị ọwa ikpe nke na-abịa abịa. Enwere ihe ime a na-ekpe mmadụ ikpe na-abịa abịa. Ọkwa ihe azụ ka a na-ekpe, ikpe azụ ka a na-ekpe. Na ndị Igbo na-aza afa ikpe azụ. Ikpe a na-ekpe bụ ikpe azụ. So ndị Igbo, aka ekpe gị with your past life. That's why ọ bụrụ na inwe ha aka, nwanne inweghị ike garụ. All the whole animal cannot do anything because ha nwere aka. Ha nwere aka. If they have this your hand, ha build everything. Ine aka enwe anya, ọ bụghị otu aka enwe dị ka aka mmadụ. Ọ ya ka eji wesi na ha enweghị, they have no ability. So all the ability, every force of energy is hidden in this your 5 hands. Every force of energy
dị n'aka gị na-aba. That is why ihe ọbụla mana a na-agba ndị be anyị this thing all the time, ọ dị ha ka o nwere something special or something like nwanne enweghị. There is for your own savior, for your own save, no bro maka anything else. Ka mmadụ ga-esi asụrụ nri, gịnị bụ nri? Aka nri, right hand, gịnị bụ nri? Ị na-arị elu, ị na-arị irigo ihe. That means your front, nke a bụ your back, nke a bụ your back. So that means ọ bụrụ na e nwere ihe ọjọọ ị metere, ọ nọkwa hie. A sị na onye na-enwe ihe obu enwe ihe ọ na-akwafu. Nwanne ọ bụrụ na enweghị ihe ibu, ọ nọ hie, he will defend you. Ọ ga-defend gị because he is present. Ọ nweghị ebe ọ nọ, is there with you. Ọ ga-adara gị nye ndị iro, nara gị nyere ndị ezigbo mmadụ ebe nyawu because ọ nọ dị. Ọ bụrụ na enwere ihe ọjọọ emere, ndị iro na-abịa, nyanwa ga-agwa gị because is there. Ọ ga-asị gị na ndị iro na-abịa. Ọ ga-asị gị na ndị iro na-abịa. Don't go there. Because ọ nọ dị. Even ọ bụrụ na ị nọ under judgment, ọ nyanwa ga-akpọta ndị iro because ọ nọ with you. Ọ ga-akpọ ha sị ha na ị na-abịa, ha chere gị n'ụzọ. E nwere mgbe anyị gara Nigeria na-ana from east to Lagos ruo na side Benin or something like that. Moto anyị emebie, anyị nọdịde n'ime abalị, ndị ohi esi n'ime ọhịa pụta were tọọchị. Ha si n'ime ọhịa pụta, ha bichara 15 ruo die gbasịa tọọchị nechaa anya, gbasịa tọọchị pụọ bakwa n'ime ọhịa dị mba n'ime ọhịa. Anọ m na-edozi because the exhaust dapụrụ adapụ. My brother, moto my brother bụ ihe ahụ. So moto nke anyị dị n'azụ, mgbe exhaust ya dapụrụ ya akwụsịzie. So mụnwa baa n'okpuru dị moto na-edozi the exhaust. Ndị ahụ abịa gbasịa the torch, nne ha anya, ha gbachaa tọọchị nọchịa ji ha kwuru dị okwu. They never say anything. Ha pụkwa gakwa bakwa n'ime ọhịa bak. Ha jicha ya anwụrụ n'aka, ha jicha igbo n'aka, all of them, almost 15 people or more than amaha m ka ha hiri nne. So nwanne onye enwe ihe obu enwe ihe ọ na-akwafu. Mma na-agwụ ọdịta ọ dịka asị ọnwụ na nna gị esi gị kwụba aka gị ọtọ. Nna nwanne ihe ọ gwara gị ya wee symbolic talk, always symbolic talk. That means ihe ndị niile na practice na western, this na practice na west with your own concept. Kedu ihe mere ndị eke ji eme ajide mmadụ? The symbol of that na onweghị ihe ọjọọ ichinye aka elu. Who gave them this concept? Ebe ọ bụ na nna gị esi gị kwụba aka ọtọ. Ịnụnụ nwa bekee si mmadụ kwụba aka ọtọ. Ịnụwa mana English sef, ịnụwa ka ekwuru n'English kwụba aka ọtọ. Then ka ị ha na-asị akwụba aka ọtọ ma ọ bụ na ndị eke bịa. Then ka ezebe the concept is wee bịa. Because ị gaghị na ekele mụ na you brought this information to west, this that, without knowing the concept of it. You must know the source of the information so that you can defend yourself. Ma ọ bụ na iruo ebe a na-ekwu isi na this thing, look at how this thing begin, na ebe this thing si wee bịa. Judgment will number 5. That is what you see as bread, because bread is been baked. Ọ sị gị 5 loaves of bread. 5 bụ ozu ọnwa agwụ ozu ozugo. That is 5 loaves of bread. That's why etirie n'ime bakery ebekie ya. Ịhụ na ebekirie ebekichazie ya ebekichazie wee nwee ike iri eri, wee nwee ike ịta ya. Why na ịta ha the bread mgbe ebekebe? Why o ji wee wụrụ loaves of bread? Why na ọsịghị flour? Why na ọsịghị flour? Why o ji say loaves of bread? That means it's been baked for it. That means 5 n'oyibo ozugo, it is finished. Ọkwa ihe o kwuru n'obe ha. So all these things will just to Igbo language ka ha translate into this nonsense buru na akọgịrị. Agụ to baptize something, to change something state of matter, to change state of matter. Ịgwọ ọrịa, ịgwọ mmadụ, ịgwọ agwụ, something just ọnwụ na olu na end obidokwe n'isi. Because ndị Igbo ma 5 ọ na-eme ekwu ha na-akwụsị akwụsị ya asị ise yes, because we know number 5 na ya echenjiene abasị isi ọsịkwa isi, because isi bụkwa isi ịfụ ya isi ike, but nke awụzi isi ike ọ bụ isi, but ọ bụzi isi nke siri ike. Eji asị mmadụ na-eme isi ike.
eji asị na mmadụ na-eme isi ike because onye nwa bụ isi aka nri ya nwa bụ isi ike. Ọ ya bụ isiri ike, mmadụ isi ike, isiri nwanne isiri ike, isi ya nwanne tụrụ ugo isiri ike. Anaghị eji aka ekpe asị mmadụ tụrụ ugo. Ọ aka nri ka na-eji asị mmadụ tụrụ ugo, isi aka nna tụrụ ugo. Ọnya ka a na-asị yes. Ọ bụghị mmadụ a na-abịa na making it up nwanne. So ihe a bụ just proper something na-eme everyday. Mana ndị be anyị even igbu agodi once ndị be anyị na-eme ka atụrụ. Ogwego mmadụ ga na-esi ụta na-aga ije, ị na-asị ya moto na-egbu gị ebe ahụ, ọgba nkịta otiri moto ahụ akụtuo ya, ọ na-eme expect ka ịbịa kpebere ya ekpere ka ịbịa wichibe sorry. Nna nwanne ka ihe na-asịrị mmadụ sorry ebe ị na-asị ya na moto na-abịa ọ kachie ntị gadị ya moto ahụ egbuo ya. Kedu ihe na-asịrị ya sorry? Kedu ihe na-asịrị onye a sorry? Mana ọ na-aga ị na-asị ya nwanne moto na-abịa, na-ekwe moto na-abịa, moto enweghị breki, na-ekwe moto hey ị na-eti moto na-abịa onye agaruo ebe a moto ahụ akụwa ya kụtuo ya. Even ofesa gị ọbara sef were ọbara site n'ụlọ gị white color, o were ọbara akwa gị klin dechara ede masị ya mma, ofe gị ọbara fesa na dị ọbara. Ọ na-emekwa expect ka ị meri ya ebere and ị na-agba ya si ejekwana di ya na moto na-abịa ọkachie ntịtị isi moto gbuo ya. Na kedu ụdị ebere a ga-emere onye dị otu a? Kedu ụdị ebere a ga-emere onye dị otu a? Ị kere agwa ndị baị, kedu mmadụ one na ndị baị ga-asị na ha anụbeghị disi nsọ ala ndị nsọ na na-ekwu? How many of them ga-asị na ha anụbeghị? How many of them ga-asị na ha anụbeghị ya? O ruo echi the same person ga-abịa ịfụ ya gịnị ka ị na-afụ? Gịnị ka ị fụrụ? Ọ gbara gị ama, o nyere gị ihe niile dị n'ụwa, but iwe onye oke ọchịchọ, you are greedy, you are greedy human being, but ị nwere ike ịma ha na ịdị greedy. That's why here we are calling your attention that you are a greedy person. That's why you are under judgment. Nothing but that because ọnwụ na iwu onye oke ọchịchọ agaghị afụ gị. A sị na ọ dị ka ọ dị kpọsa, ọ dị ka ọ dị ekoro. Ọnwụ na iwu onye oke ọchịchọ onye wayo kwa na-egwu mmadụ wayo na Lagos, onye egwuru wayo ọsị na ha ji ọgwụ nwanne ha ejighị ọgwụ, enweghị ọgwụ ha ji. Ịbụ onye oke ọchịchọ ị ga-ana ote nwere ike oje ọsị na ha si Kotonu bịa, ha bụrụ ngwaahịa bịa, ngwaahịa 20 million, ngwaahịa 50 million, ifu inu 50 million isi aza gị, ije were nwa obere ego idebere ị ga-eji wee rie nri ije nye ha. O ruzie mgbe o foro gị n'anya, kama ị ga-agwa ndị mmadụ na ife ọkụ na ọbụ isi na ha ji ọgwụ ka o were dịrị gị easy just to satisfy your dirty conscience. Si na iji ndị a ji ọgwụ, ndị a na-eji ọgwụ ke ka mmesi wee kwe na nwanne ka eki ga-esi wee kwe. Ndị mmadụ a na-ekwe ihe a na-ekwugasị everywhere, ndị mmadụ aka ka eki ga-esi wee kwe. Mmadụ sị gị na enwere 20 million business ikwere erie gị erichazie gị pụtasị m na onye a ji ọgwụ. Kedu ka o si wee jiri ọgwụ 20 million dọ dị nkọ? O nwere ọgwụ ka 20 million? Enwere ọgwụ ka 20 million ya promisiri gị? Enwere ọgwụ ka ya? Ijere ebe ahụ eji ọgwụ mana ijere fụ ngwa ahịa, ijere da place fụ ngwa ahịa na aka ekwe na ọgwụ ejizikwe. Ọ bụrụ enwere ọgwụ eji, kedu izi ihe iji wee focus na material ngwa ahịa? Ọ bụrụ na enwere ọgwụ eji, ị gaghị ikwu okwu ngwa ahịa, ị gaghị ikwu okwu ego. Mana ị kwuru okwu 20 million kwuo okwu ngwa ahịa, si na iji ọnụ gị kwuo si na ijere fụ ngwa ahịa. Ọkwa ihe i kwuru na ijere ebe ahụ ịfụ dị ngwa ahịa, afụrụ m dị ngwa ahịa anya na m pụtaziri ebe ahụ echi afụzighị m ngwa ahịa. That means ọ bụghị na ọgwụ na they are smart than you, they outsmart you. Ọwụ anya ukwu na-ebute oke ọchịchọ. Oke ọchịchọ na-ebute nwanne. Ọwụ ị na-aga na street, ofu onye Morocco maọbụ onye Arab afọ gị ọsị ya nwere fonu ya ji n'aka ya na-ere fonu a na-ere ya n'ahịa 1000, onye Morocco asị ya ga-eresi gị fonu a 50 euro or 100 euro. Esi ya nsogbu adịghị, onye gị dị fonu, iruo na ya adị, imepe ihe ọ bụrụ osisi nọ n'ime ya, isi na ijide onye Morocco ị ga-egbu ga tata. Nwanne fonu a na-ere 1000 n'ime ahịa ka ị chọrọ igo 100 naira, ka ị chọrọ igo 100 euro. Fonu a n'ime ahịa nọ 1000 echi gị 100, egwuo gị wayo, iwe owe gị. Onye na-enwe ihe ọ bụ enwe. Ọ bụrụ na onye abịara ebe ahụ sị gị if chọrọ fonu, isi ya mba, ị chọrọ fonu. Kedụzi ọ bụ adị mgbe ị nwere fonu, ka ihe ji fonu eme na
you need this phone then kedizi ihe iji eme just because not resi gị 100 naira ifụ na anya ugwu ewu n'oke ọchịchọ ifụ n'oke ọchịchọ because enweghị ihe iji phone eme to start with but na anya ka esi wee na-agịpụ gị 100 euro na and ji 100 nwere ike bụ your last card bụ ihe ahụ 100 right o nwere ike your last card onye Morocco nkịtị yi akwakara nka anara gị 100 euro o nyere ọnwụ ọkwa smart guy dịka gị agbamihe gị niile onye o nwere ike ọrụ onye Yoruba onye alaye na Lagos amagha m onye alaye ji akwabanye ndọka rie gị ma gị nwa kpọchara brocade ijikọ brocade gbaa ya starch onye ordinary onye alaye erie gị mugu iwu mugu na nwanne iwe mugu because ịma na ọwụ mugu ka iwe onye oke ọchịchọ mugu because ị ga-adarịrị ọwụ na ịdaha from here da from here owe oke ọchịchọ na-ebute nwanne master the life you live master the life everything no present ikuzina maka ndị gara aga na ndị na-abịa abịa because ọwụ na something like that na-eme exist ndị Igbo agaghị agụ egwu a na-agụ obi udo awanzenze obi how can somebody nọ na ana mmụọ ga-asị gị ngenye ya ọfọ ya na ọfọ ahụ ichi n'ụwa ka o ji afụ ụzọ na ana mmụọ that means ọ bụ ya nwa aka ekpe ahụ na-afụ ebe ahụ ịghọtara so ndị be anyị anaghị ekwu ndị Igbo anaghị ekwu okwu iberibe ndị Igbo enweghị ike ịgụ ụdị egwu ahụ ma ọ bụrụ na they are not present because ọ aka nni bụ nke na control ọ aka nni ji control but onye ọ ga-ajọ imesi ya iberibe ahụ ịbịa ka ọ gwazie gị ihe ndị mmụọ ji ntị oke eme yes because ọ na-emetere gị ebere ịbụ nwa ya you are the son ọ na-emetere gị ebere because ọ dịrị gị na mma ọ dịrị nyanwa na mma because ịdọkpụ ya eje ebe ị na-eji ịdọkpụ ya so ọ chọghị iso gị taa dị ahụfụ ihe ọ ga-eme bụ onye give the life away to ọnwụ so that ka ọ dị free o give the life away to ọnwụ that is ogbuo dị ndụ bịa free onwe from the bondage because all bondage bụ ihe ahụ ndụ ọbụla na-enwere a sị na ndị kwuru okwu so okwukwe na-enweghị ezi ọrụ nwụrụ anwụ onwe ya anybody na-enweghị mission the body enweghị uru ọbara ọ bụ the spirit nọ n'ime ya will kill the body free because all bondage na how can you put your ancestors in bondage because ha nọ n'ahụ gị iti ha na bondage na-akọtu ihe a bụ arụ na it's abomination ọ dị ka mmadụ ije n'ụlọ ya iruozie n'ụlọ gị isi na ndị mmụọ bi ebe ahụ ịgbapụta hapụ ụlọ gba ọsọ si na ọ na-eme ike ada place na-anụ ndị mmadụ a na-ekwu okwu ihe dị iche a na-emegasị n'ime ụlọ gị mana ụlọ gị bụ ihe ahụ na ya pịa gbawara ọsọ ọ na-eme na o juru eju na Naijiria ịga na Naijiria ga-ahụ nwere ndị hapụrụ ụlọ ha gba ọsọ si na ndị mmụọ bi ebe ahụ na-enwere nke a na-eme nke a na-eme yes all the same thing na-eme here because n'ime ahụ gị ahụ everything be there ịkpa ịghata ya nonsense nwanne ha hapụ the body wa achọọ moto akwanyere gị gbum enwere one thing mere na Lagos one man onye young shagru ọ ṅụbara mmanya ṅụsịa ṅụọ ihe niile a na-aṅụ aṅụ buru moto banye line ọ na-agba ihe ọ na-agba ọ na-eje Lagos ndị nọ na bọọsụ ahụ a na-asị ya jiri nwayọ ọ na-aba akpọ ọfisi ha na ebe ha na-anọ si ya na-ekwe ihe disiman na-anya ha kpọọ disiman gwakwa ya disiman ihe ọ na-eme ebe a na odo ha anya na nwanne after some minutes later disiman eburu ndị niile kwurie mmadụ 9 nwụọ ndị ọzọ merụsị ya ahụ nwere ndị dị ndụ n'ime na-akọzi dị story ka o si wee mee o nwere ndị na-anwụhụ n'ime moto ahụ nwee ndị merere ahụ so this thing ka a na-agwa ndị mmadụ no matter every situation ọ bụrụ na ị debere that your body i preserve ya for that spirit bi n'ime ya nwanne no matter the condition ọ ya ka ndị ụka ji ụzọ gwa gị sị na God is present, God will do this, God will do that. Nna onweghị ihe ahụ just okwu a na-eji azụ ụmụazị ịghọtago practically ihe anyị na-agwa gị bụ how these things work. Nobody is anywhere to onweghị onye nọ anywhere na-achị save gị no that your body everything is within the body. So if the body will be saved all depend on the character and behavior. All depend on omume onye aha ma this body will be saved or not. Nwanne nwe gị ga-esi arụ tọgasị aka pịtọgasị aka ịpụta isi na somebody somewhere will save you because no like gị. How? Which kind of love is that? Kedu the love? Which kind of love is that? Ịpịtọgasị aka mesịa mpụ niile dị iche iche
or save oge because you are calling in the God's name. Nna ikwu that ngwu ebe nna were m azụ aka fekpa oge anya. Ikwuru da imere that iberibe ruo ebe nọ azụ aka ka m na-eji tennis azụ aka backhand nye gị like this oruhu ewere m nke ọzọ close the map. Kedu ka mmadụ ga-esi eme nna ihe look at ụtụ anyị si eme na-eje m omume ka ndị ara anyị meghericha anyị sị na Jizọs Ochukwu onye ọbụla ma bịa ma whatever you call it ga-anọkọta nnọọ mee magic. Nna nwanne ebe ka ọ na ka ebe ihe a na-eme dị I don't understand. Kedu ebe nwa ha ebe ọ na-eme n'ụwa. So nwanne you must first of all na ị chọrọ ihe ọma enwere ike ịchọghị ihe ọma nke a gbasara gị o nwere ike ịchọghọ mana ọ bụrụ na ị chọrọ ihe ọma that is ihe na-agba gị ha na pure old ka o si wee dị. Ọ bụrụ na ị chọrọ ala Igbo mara mma nna nwanne ọwụ nsọ ala. It's as simple as that. Ịchọ ala Igbo mara mma ọwụ nsọ ala process. Life is a process ọwụ number. That is what that's why we use that 2000 years nna nwanne since a mụrụ anyị most of us na-achọ ịka nka ọ ka nọkwa 2000 years Jizọs bịa n'ụwa ọ naghị aba 2001 ọ naghị aba 19 ọ na 2000 ka ọ ka nọ. Onye ọ bụla ime itigwe na ọ sị ọwụ 2000 years ago Jizọs bịa n'ụwa since a mụrụ anyị since a mụrụ anyị 2000 years anaghị aga aga. Nna nwanne check ihe n'ihe a. So this is a game of number. Oh, that's why they never add, they never remove. You got that? That's why they never add, they never remove. That's why I say in the Bible, don't add, don't remove. It's as simple as that. Because the Bible is based on number. So he add there one number there. Number he add ebe ahụ emebiene the code etinyere ebe ahụ. That's why you say don't add, don't remove. Ọ bụrụ about the subject. Ọ bụ about numerology. So ọ bụrụ na anyị ghọtanwuo the 5 loaves of bread and 2 fishes ọ ga-akara anyị mma. Ọ ga-akara anyị mma simple as ABCD. Ọ ga-akara gị mma na isoro onye amamihe for one day than imere iberibe for 100 years. Follow onye amamihe for one day all the better than na isoro iberibe for 100 years because iberibe aha niile we go away in one day isoro onye amamihe. One day isoro onye amamihe all the whole iberibe gị niile aha we become vanish upon vanity. Ha niile disappear in one day. Only one day isoro onye amamihe na-agba ndị be anyị something ọ dịka nwere ihe a na-achọ something emotion. O jere ka ịfọrọ nọ n'ụka o jere gbani mmasị o si gbani mmasị abata o bụ mmiri ngozi gọzie nụ mmiri nnụnwa anyị butere n'iru oge gọzie nụ mmiri nnụnwa ka ọ bụrụ mmiri dị nsọ gọzie nụ mmiri nnụnwa anyị butere n'iru oge oge ọ na-agwọ anyị ọrịa chọ na-achụpụ ajọ mmụọ gọzie nụ mmiri nnụnwa anyị butere n'iru oge gọzie nụ mmiri nnụnwa ka ọ bụrụ mmiri ka ebe bịa nụ nsọ ka ebe isi datin na ọsaida ka ọ bụrụ mmiri dị nsọ gọzie nụ mmiri ọsaida ijego na rum ofego mmiri sara rum ofego mmiri sara rum anyị butere n'iru oge ka ọ na-agwọ anyị ọrịa ka ọ na-achụpụ ajọ mmụọ ka ofego ya rum nke ọzọ ma ọ ike na-azụ ụlọ je na-azụ ụlọ gọzienụ mmiri nnụnwa anyị butere n'iru oge gọzienụ mmiri nnụnwa ọ bụrụ mmiri dị nsọ. As in Jesus name we pray, amen. Nna onye ọbụla yọwa ihe na-akpa ya onye ọbụla yọwa ihe na-akpa ya kpebe ihe na-ekpe ya emotion yọwa ihe na-akpa gị gịnị ka ị na-ayọ ihe na-akpa gị emotion a na-akọtu ife na-azụ ụlọ mmiri nkịtị mmiri aghaghịrị nnu mmiri aghaghịrị nnu o si mọni mmasị bata iwu ka o si wee buru mmiri aha iwu ka o si jide dị mmiri iche na disi mmiri ịnapụ ya mmadụ nwere ike ịnwụ ka ha na-esi agụdo dị mmiri agbaghịrị nnu aṅụsị ya typhoid a na-eme mmadụ mmiri typhoid ọ ebe ahụ ka typhoid ahazi mmiri ruru unyu gọzienụ mmiri nụnwa. Nna biko na-adịghị n'aka ụdị ahụ ka adịghị m anyị etone ka ụdị si baịbụl a na-ekwu okwu ya na n'anya Helios bụ the sun ịghọtago disi ọkụ fire hell kwa kwụrụ na-akpọ ọkụ mmụọ hell bụ helium onye ọ fire ịghọtago. So buku ahụ na-ekwu okwu bụ ukwu ihe ndị Igbo na-akpọ ukwu bụ combination that is what is called bibliothèque
library. Book mean the combination of knowledge. So Chukwu means Helios Biblios. That is what Chukwu means. That is why we are saying a word of God. So if you don't understand this combination of energy, ndị Igbo ji wekpọ ya nwa anyị o ji wekpọ ya ukwu, concentration of energy, how do you understand this book? Ị gaghị aghọta nwunye because these things na-agwa gị na ọ bụ ihe dị n'ime dị akwụkwọ. Ihe dị n'ime akwụkwọ ahụ bụ nọmba. No hapụzi about the story. It's like movie. Watching movie without understanding the concept of the movie is just a waste of time. Because you ghọtaghị ihe movie anụnwa na-akọwa. So all na anyị ghọtara the thing. That's why we are running on that program. We become victims of every aspect. Ibe ọbụla anyị na-ebukọ. Anyị nọ victim of everything. Ịma why anyị ji wuru victim? Because na ya ghọta how common cosmology of our own ancestors, those who lived before us. Cosmology but their own practical definition how their own children ụmụ ha ga-esi wee navigate nna nwanne your own route ka ị na-ama ha ụzọ isi aga. Kedụkwana ụzọ ị ga-esi aga if you don't know your own route to walk towards your home? Kedu ebe ị ga-esikwana wee ga? So that is it. Ihe a na-ekwu maka ya ọ bụrụ na ndị be anyị nwee ike ịghọta nsọ ala a na-ekwu okwu ya nwanne, just to go to your brain, understand that na if you hear Jerusalem na ihe o mean a holy place, is a holy temple. That's why we say na Solomon, which is the 000 plus that 2 which is the future man, give it 2000. That is 2000 years Jesus Christ bịa n'ụwa. If you understand this thing, you got ihe nsọ ala. You got so nsọ ala is a holy place. Mummify the body, purify the body, then it become onye nsọ ala. Then it become automatically the Jerusalem. It brought the temple of Solomon. When this thing, the commonest explanation anybody can ever give you in life, simple as ABCD. Mana ọkwa na isi na this guy na-akọtu nsogbu adị, anyị na-akọtu, but at the end of the day enwere ike enwe ha na-asị longer you live much more you will learn. Time will come, enwere ike mgbe ahụ waste chago most of your time na so ihe this guy na-ekwuri eziokwu. So ihe this guy na-ekwuri eziokwu. Nwanne, a fool at 40 is a fool forever. Onye ọbụla nọ n'ụwa ga-ama ihe. But the problem is ka ekisi mara ihe a ka nwere ndị tiri egwu si everybody will die, but the problems ka ekisi wee nwụ. That is the problem. Onye ọbụla ga-anwụ anwụ, but kedu ka onye ahụ si wee nwụ? That is the issue. Ndị ọ na-eme mmadụ nwụ ha na ime ihe na-ebu ụzọ ajụ asị na mmadụ nwụrụ asị ka ihe gburu ya. Isi na mmadụ gwụrụ na esi na ọ ga-ajụgo ka ihe gburu ya. It's as simple as that. So onye ọbụla ga-anwụ anwụ, but kedu ihe gburu onye ahụ? Ihe ndị mmadụ dị kia to know. So ọ kara gị mma nwanne, achọghị m ịma ọsọkwa ya wụ na ndị nsọ ala dị 5% we will rule. Ala Igbo anyị ga-achị ya ọsọ ahụ 5% because nwanne the only thing enweghị ike ịghọta nnụnụ. Ịma nlekọta bụ just to take something not one place. ịghọta mkpụrụ osisi ịghọta ya because not one place. Enweghị ike ịghọta nnụnụ because na nnụnụ na-efe efe. Enweghị ike iji nnụnụ na-efe efe ụta ejide. All this difficult. You can't understand it in a literal manner. So now ọ bụrụ na ị chọrọ ịghọta ka ụwa si arụ ọrụ, ị ga-ebugodo ụzọ megodo onwe gị onye nsọ ala first. Ime onwe gị onye nsọ ala become the holy temple, then that is the whole mmụọ ha niile bụ mmụọ nsọ will come to that temple and stay. Nnụnụ ị na-ahụkwa nna nwanne gaa n'ime ọhịa ga-edebegodo akwụ nnụnụ na hapụ ya dị. Ị ga-ahụ na nnụnụ ọbụla na-esi iki for a home will come there to live. Nnụnụ ọbụla na-achọ ụlọ ga-abịa that place pili. That is natural principle.
So if you make the body holy, mmụọ ga-abịa ebe ahụ biri. It's as simple as that. And the mmụọ ọbụla ịbụrụ onye ochi, mmụọ ochi ga-abịa biri na ụlọ gị. The more evil you are, the more evil become to you, because they want residence. Every spirit want residence. Ịmakwana each brain ọbụla ichere echiche ọbụla ichere mmụọ. Any echiche ọbụla ichere is a spirit. Every one of them, single one of them had active. That is why nwere ike ịnọkọta otu a ofu ihe abata gị isi atịa mgbe. Anything ọbụla ichere is an active spirit on its own. Independent spirit, but to bed of the same feathers flocks together. Mana ọwụ na the temple the holy, sọsọ ndị ga na-echeta wụ the holy ones, good ones, creative forces. They have dominate evil force. You become higher and higher and higher and higher, above, and always above will always rule below, because onye nọ n'elu na-afụ enu n'anya, onye nna anaghị afụ enu n'elu. Onye na plane na-afụ gị clearly, onye nọ na enweghị ike ifu enu na plane, unless ma plane ahụ nọ nso helicopter, ị na-afụ ndị polisi nọ n'ebe ahụ na-enyogharị anya. Ọ nọ plane ị gaghị afụ ya, mana ọ ga-anọ ebe ahụ o were sọfịa otu a ofu everything na-eme, ma ọ na oji igodi sọfịa. So for the moment igodi ịchọgodi ibido, ma ndị Igbo chọrọ udo, because ndị ndozi ọdịnala ihe anyị maọbụ ndị nsọ ala, ma ọ bụ na ndị Igbo chọrọ udo, ha ga-eme nsọ ala priority. Ha ga-adị eji ya egwu sef. Onye ọbụla bịakwu ihe ọbụla na-abụ nsọ ala isi apụ, because ọ na-achọ ka corruption ka ọ na-ebute. Onye ọbụla ga-ekwu ihe ọbụla na-abụghị nsọ ala, nwanne isi ya nọ mba no gịnị ka a na-akọ ya? Ọ gwara ọgbakọ corruption, nwanne corruption. Ihe mere ndị be anyị ndị Igbo ndị a na-eje ụka na ndị a na-eje ihe a na-eje akọ ihe a na-akọ, because ha mara those things. Ụzọ ha si eri, but ha amaghazị na all those iri ha na-eri, they are creating vampire for their own ndana amụ. They are creating vampire because without morality, human being is more dangerous than even ekwentị ifụrụ Satan erughị nso, because our active force. Man without morality is a vampire. Vampire nke ya ọgụ ha nke obere, a very big vampire. But ndị be anyị amaghị that na a system bụ ihe na-create that morality. Ọ naghị eme automatic, because itinye mmadụ n'ime ọhịa ya biri n'ime ọhịa ọghọ wild animal. So you need ịgwa ha how things work and this thing, so that ha ji izi aka ha juzuzie that their own forces nọ n'ime ha pụọrọ onwe ha ndụ. And ọ pụọ ndụ, Emeka pụọ ndụ, Ifeanyị pụọ ndụ, Okeke pụọ ndụ, ala Igbo apụọ ndụ. Nwanne ọ bụ na onwe onye pụrụ ndụ ka onye ga-arụ gị skyscraper, who will build it for you? Onye ga-arụ ya? Ịmụkwala disi ụnụ anụ efusi na west, ndị rụrụ ya enwe 1 naira. Ọkwa Okeke na-arụ, Ifeanyị na-arụ, Okonkwo na-arụ, ya community oke ogbe rụrụ ọrụ ni guarantee it. All those places ị gaa na Europe, ebe ahụ a na-agacha na dizi a na-agasị holidays ma destin, ebe a na-eje enegharị anya, all those things ụcha ndị ogbe rụrụ ya. Ogbe rụrụ those things, onweghị nke ndị millionaires. Onye bidoro rụrụ today with these skyscrapers, all the ancient Europe bụ ndị ogbe rụrụ ya, all of them. No money, nwe onye nyere ha any money. Ha jiri aka ha brugide the thing, rụpụọ ya, rụchaa ya. Anyị erubeghị stage ịrụ ọrụ mgbe ndị ochie nna anyị ha ya wụ dis ka ha si wee bie ndụ. Nna nwanne ma nweghị nsọ ala n'ala Igbo, hapụ story. Ọ bụrụ na enweghị nnụ na na-ekwu nwe nke a na-ekwu mmadụ asị arụkwụsị arụsị ya, nwanne ikwu datin bi ebe na-egwupịa m gị anya. Datin wụ the same thing na-emeghara ndị ụka anya. Kedu ka otu because of arụsị gị ga-eji wee mee ezigbo omume? Code nonsense of that. Develop the mind. If you develop the mind, then you have to navigate, because you mara go nwa bụ this force moving. That ni inyuchie nsi ụzọ na ị ga-ezu ijiji. Then ka ihe need arụkwụsị. Gịnị ka ị na-akwụsị ihe ma? Ihe a bụ religion. Ihe nyere ịdacha arụsị ha enye gị presence of the names of magnetic force. Ihe nyere gị that names of magnetic force. Ọ dị ka mmadụ ịrụkọta sị na n'ụlọ ụka na ọ bụ n'ebe ahụ na ije n'ụlọ ụka si asị mmụọ atiwuo gị. It's like that. Ndị na-eje ụka may believe it.
onye na-eje ụka believe it, onye na-anaghị eje ụka mana datin nonsense. Datin ka ụmụ megide ndị nwa bekee abịa jee na that places ụmụ mecha datin wee jeje rụọ ụlọ ụka. Enwere ihe mere ha. Mmadụ na-asị eti ya arụ kwụsị we stop all these things. Na nwanne m ihe na-akwụsị. Ihe ahụ okwu lazy people. Live change ndụ gị, gbanwee ndụ gị, bibe ezigbo ndụ. Kedu ihe na-akwụsịrị ihe ọjọọ? Ọ mmadụ ga-eji aka ya kwụsị ime ihe ọjọọ because ọ mmadụ bụ ihe ọjọọ n'onwe. Ajọ mmadụ bụ ajọ mmụọ. Stop evil, go away from society. Arụsị o nwere okwu na aka, iwere onye ifuru ebe ahụ. So ngwa with the judgment. Ọwụ na mmadụ mara, if man knows that none of the good force and the evil force, then once man stop evil force, the evil disappear in society. E nwere evil na-eji automatic eme. There is no automatic evil. Every evil nwere body. So ajọ mmadụ bụ ajọ mmụọ. If you stop evil, evil goes away in your society. So ndị jụrụ ajụ ime evil ha baa na ọgụ. Now lee anya, ị gaa na west, ị ga-afụ na ha nwere polisi, nwee kọtụ ma nwa amị. Ọwụ na ndị Europe na desti arụsị a na-etinye na arụ ọrụ, ndị Europe kara etinyeche, ndị Europe ga-etinye ijere ha laikiri ịmakwa mmadụ na na-akwụ ụgwọ polisi. Sọsọ ebe mbi nweta polisi nọ ebe ahụ ruru 1 million. Ịmakwa na-akwụ. So ọ bụ na atizie datin everywhere na nwanne reduce all cost na government cost too much. A na-eboro money. They borrow money to pay these people. So ọ bụ na a ga-etinye datin, etinye onye ọbụla bana na akụkọ. So onwezi na onye like remain expenses, unnecessary expenses. Nobody like. So this thing o nwere level, things na pass a level. O nwere level ị ga-eme nọ that level of this religious belief ọ gafego. Just nye ndị ụka time ma ndị Jewish ma ndị give them small time. That time is over. That's why nwa bekee ji wait. Nwa bekee knows this thing. O wee tinye practical security measure. You got to go. So all those people, even though na ha ama na ị ga-ata ahụfụ ihe ọjọọ ahụ na-eme, they know it very well. That's why they show it to you practically, physically. That's why they will get in a prison. That the same thing ha mere na a replicate to nature. All nyawa ga-emekwa gị invisible. They show you practically that na this police will force that is present mgbe ọbụla emere ihe ọjọọ. That is aka ekpe gị. You got to go. So that judge ebe ahụ nọkwa that place, that judge that will put you in prison, ọ sịkwa gị na ikpe ka eje kpee gị ikpe is present. So ime ihe ọjọọ, this police will bring you to the court. Judge ekpe gị ikpe, ama gị ikpe, atụọ gị nga. This thing is present in your life. So for you ijeje na-emebisiri ha obodo, they have to do the same thing. That is your spirit ga-eme gị, because ọ ga-emekwa gị spiritually. That thing for that place just to tell you that na these people have studied this Igbo science very very well and replicate it in their society to have this society ha nwere today. Your own cosmology nyere these people peace in their own land. Your own go and weziri this ideology, your place is nowhere to be found. Imagine all leadership failure. Ọ bụ leadership failure. Ọ ihe a na-akpọ ya. Kedu ka mmadụ ga-esi enwe eze ọ mara ihe eze pụtara? Kedu ka mmadụ ga-esi na-echi echichi? Ichi echichi. Ụnọ na-anụkwa Igbo ụmụ ibe. Ichi echichi. So imagine ichi echichi wụ things ị na-asị all saints. Imagine ọ bụ disi ndị echichi ga-eme ha nwa ha bụrụ ndị ichie. Don't you know? So kedu ka ndị anụnwa chiri echi na Malaysia, eze ndị Igbo na Malaysia, eze ndị Igbo na Kaduna, eze ndị Igbo na Jos, ndị onwere ọ ndị ahụ ga-akpọ ndị ichie echi. Ndị enweghị ike cross River Niger, ndị agaghị cross nwa Asaba, ọ ndị ahụ ga-akpọ ndị ichie. Onye ọbụla iche echichi na-agụ ya agụ. Onye enweghị 1 naira na-echi echichi, onye enweghị 5 kobo na-echi echichi, onye enweghị no more even you mahadi about Igbo, you don't know anything about Igbo, ma ị chọrọ iche echichi. Self glorification. Ọ pụta obie bari iri omenka. Gịnị ka a na-eji? Nwanne echichi so na Igbo principle, because i were go ihe niile nke ụwa gafuo bibe ndụ onye nsọ ala, ewe kpuo gị mmọnwụ.
akwa ahụ ị na-afụ a na-ekpu a na-eji gị mmọnwụ ka a na-ekpu gị nye gị isi agụ wee nye gị mkpọ agụ isi na-abụ intertwine mkpọ agụ. All those things a na-enyecha gị with symbolism of what you represent. Ịhụ eze ekpubeghị okpu n'isi, okpu mmemme nọdụ ya, debere ya agụ agbara akpụkpọ, debere ya oche eze, chefuzie na ọnyịnya nwa na onwe ya wụ the Messiah. O representary Messiah that we serve. These people ahanyere ya n'aka. These people ọmadịghị ebe eze. Ihe ọ nọ ebe a bụ jos nnọọ ka o nwee ego na-apụta from Nigerian government ka ọ na-eri, ọ na-aza eze ndị eze. Ọgwụna nna nwanne mma agwa gị with guarantee no the same afụfụ ahụ kwuru echi that man ga-anwụ, ọ pụta ihe na-atakwa the same afụfụ. Ọ na-achị na ndị Fulani eme ya nka, ndị Yoruba eme ya nka, nwa bekee eme ya nka. But today this man nọ n'oche eze, ọ nara ego, ọ sị na ọ bụ ego ndị autonomous community. Ọ dị whole ndị eze ha na-enyecha ha ego, onweghị mgbe because they are traditional rulers, a na-enye ha ego. They must ogo atọl na mba the past oge nwere ihe ọ na-erite die, because ọ bụrụ na onwe ihe ọ na-erite die, kedu kwere ihe o jizi eze ahụ eme? A na-egbucha mmadụ kọcha ma ọgwụ eji azụ eze. Nigeria gọọmenti bịacha kpechi court, Nigerian court kpecha ikpe about onye ga-abụ eze. Can you imagine when did a tradition become federal na something somewhere in Abuja? I don't know. Mahamo kedu ndị Abuja, ndị Hausa nọ ebe ahụ, ndị Yoruba nọ ebe ahụ. So kedu ihe ndị a nwere ime in a tradition of a people? I don't understand. Ọkwa mmadụ na-eme ụkpara na-eri okwu n'aka, ọ sị na ya na-aha mmanụ. Kedu ihe this thing nwere ime? That you na chigwa gị bụ na you get it wrong at the first place because you don't know what it is. It's a shame. Amaba ndị ọgwa ndị Igbo sị ndị ọgwa ndị Igbo ndị fact ndị awụ ndị Igbo akọ ngọrọ sị na onye na-awụ onye nsọ ala ma onye bụ because you are iwe evo. Ọnwụ na ịbụ onye nsọ ala ka ihe na-atụ gị egwu. Why ka ihe na-agbara ọsọ? Ị chọghị ime ihe ọma, ị chọrọ iwe onye ọjọọ, isi ka m bụrụ nwanne gị na chenji afa gị biko. In fact ọnwụ na ị na-aza afọ Igbo ịbụ onye nsọ ala nwanne, even for me iwu Abdulahim. Ị na-aza for me iwu Abdulahim, iwu Mohammed, amaghị m ihe na-akọ. Onye ọbụla nwere ike ịza afa ndị Igbo. Ị nwere ike ịza afa for me inside my mind ihe iwu Abdul Malik, because amaghị m ihe na-akọ. Mmadụ agaghị anọkọtasị ya bụ onye Igbo asị gị na-eme Igbo isi mba. Ike ka ga-esighara ime Igbo, gwa ya ị ga-eji ghara ime Igbo nwanne. Onye Hausa bi ebe a today bụrụ onye nsọ ala, anyị aba ya afọ anyị aba ya Emeka. Afọ ka mma na onye Hausa bụ onye nsọ ala mba ya Emeka. For me ma trọs ya ngwa na nwoke bụ onye Igbo bụ onye Juu ma onye Hausa ma ọ bụ onye Islam ma onye Christian nwanne, I cannot trust you biko. Agaghị ma why you get trust gị mentally, because religion is mental. Mentally you believe na Igbo, then ka mmesi wee trust zie gị. Achọrọ m ịma your spirit believe na Igbo okpokoro ahụ gị ka ị ga-believe na Igbo. Your spirit with the mind and onye nwa bụ ihe decide a religion will be between you and the God. ịghọta. O nwere egwu a na-agụ dị Kristi agụ egwu ahụ otu ọwụ ezi echefugo m data egwu ahụ ọsọ ọwụ Chineke ma echefugo m data egwu. O nwere egwu a na-agụwa n'ọbụ ya bụ echefugo m dị egwu. O nwere egwu ndị anyị na-agụwa, egwu ndị ụka na-agụwa, nwere egwu ha na-agụ. So m cheta ji egwu ma gwe. So these people ọwụ na ndị be anyị amahọ, ọwụ na ha amahọ na ihe niile ha na-echigharị emegharị n'ọnyanwa mere ala anyị adịghị mma, mana ha amaghị ha na-akọ. That's why nwanne onye ọbụla na-eme otu isi eme sọsọ onye abụ ihe onye ga-akpọ nwanne gị. Chineke ma Chukwu ma ndị na-eje ụka ma ndị na-ya, kedu ihe God complain about ndị bụ ndị nke ya? Achọrọ m ịma nna nwere ihe ndị mmadụ na-eme na art na-ajụghasị ya nwanne, onye who are you deceiving, who are you fooling? Ka onye na-aghọgbudi, ka onye who are you fooling? You believe all of them eji ikwu asị ha believe in God, they believe in God, na you and your antichrist. Iwe jụọ ya si ya Chukwu si
this is Jesus Christ said ndị otu ya bụ ndị ọma ọ ga-abịa ịkpọrọ ndị onwe mgbe ọsọ ga-abịa ịkpọrọ ndị Muslim onwe mgbe Jizọs si ya ga-abịa ịkpọrọ ndị Muslim enwe mgbe Jizọs si ya ga-abịa ịkpọrọ ndị Juu no ọ ga-abịa ịkpọrọ ndị nke ya ndị Kristian so how can you si na ịbụ onye Igbo na-achị ka m nwa na onwe m bụ onye nsọ ala were gị as my own brother mana ị na-eso na nwanne the savior of ndị Igbo will come to collect us nwanne ọ gaghị akpọrọ gị yes ọ gaghị akpọ gị ọ gaghị there is no reason to take you because you rejected your own ancestors how can the same ancestors to come and take you kedu ka ọ ga-esi gwa m ka ọ ga-esi nwanne ịtụzinara onwe gị asị don't lie to yourself atụzinara onwe gị asị because it will not happen onweghị mgbe Jizọs ga-esi ebe a bịa kpọrọ ndị ọzọ ịmara ndị na-abụghị Kristian na-abịa na-ajụ ndị Kristian ọsọ Jizọs ga-akpọrọ ndị Kristian ga-asị gị yes because they believe in the ideology they are Christ like anyị bụ ndị nsọ ala then how do you expect mgbe onye nsọ ala onye dị asọ ga-abịa ịkpọrọ anyị na ọkpọrọ gị nwa ọkpọga eje ebe ọ gaghị akpọrọ gị so for me ndị m belivụrụ bụ ndị eziokwu bụ ndị omume ha kwụ ọtọ bụ ndị gị na ha ga-azụkọ ahịa bụ ndị gị na ha ị ga-eme ijebe rie nne ndị nsọ ala nwanne iwu onye nsọ ala you are on your own you are free to do anything you like but inside my mind na nwanne atụrụ ụzọ m gị biko iwe were gị you got that because mind is anaghị afụ obi mmadụ anya so how you know people's mind is based on their belief all belief system na show people's mind because all we believe because in this ideology enwere things na the ideology o nwere ihe o represent so all those people who believe in the ideology from to that ideology know their mind apart from that amara m na ndị Christian hatiri ndị Igbo through the Bible so ngụwa na onwe gị si iwu Christian then how can you like me man iwu hypocrisy amara m na ndị Jew hatiri ndị Igbo through the book na nwanne iwere onye Jew isi likere m iwe hypocrisy ama na ndị na-ete isi ala hatiri ndị Igbo through that book because ọsọ iwe infidel isiri iwe likere m na nwanne iwe hypocrisy so ihe anyị na-agwa ndị be anyị ebe ahụ for them to open the brain the inner brain of their brain inner carcass to think as a human being not to be fool as a fool enwere ihe mmadụ na-akarị akarị ndị ndozi ọdịnala akarịgo mmadụ ịkwọ mmadụ n'azụ ara nne ya anaghị eme so onye ọbụla ga-ekwe na ndozi ọdịnala ọ ga-abụ onye nsọ ala because ọ tụrụ nsọ ala ka anyị ga-esi afụ your inner mind yes if you kwere na nsọ ala enwere m ike ịhapụrụ gị nwunye m na ya dị pụọ ọnwụ na ebughị onye nsọ ala David nụrụ nwaanyị 200 nwee concubines ọ hapụziri m nwunye m na ya dị pụọ before na-apụta ọ wụrụ concubine nke ise gị ọ ka esi eme mba na so ọ ka mma na ntọala ama na ntọala anaghị ejekwuru nwunye mmadụ ọsọgod na nwunye onye ha bụ akwụna ọbịa ị na-agba irisiri pasị gị na-agba because na nsọ ala sọrọ ya nsọ ịghọta so onye nwa bụ the best thing ị nwere ike ime asị onye nsọ ala ọ bụrụ na ọ bụghị otu ahụ nwanne mba abịa nọdụ ibe gị nọdụ ibe m agbọsa ịfụ ya ekene akpọghọ m gị asị afụghọ m gị n'anya mana anyị anaghị eme ofu ihe ọ bụghị anyị anaghị eme ofu omume anyị abụghị ofu mbọsị anyị fụ ya ekene so ọ bụrụ na ị chọrọ Igbo land strong one beautiful one ije soro ndị ntọala ndozi ọdịnala bụ reform ka anyị nọ ndozi bụ na oyibo bụ reform maka enwe ndị anaghị anụ Igbo a na-ajụ ka ewu ndozi ọdịnala ọ reform to reform it because ndị eteghị ure ndị eteghị anyị ure osisi eji ama atụ bụrụzi osisi eji aka ọnụ ewerezie ndị Igbo na-eme akaja ihe ụlọ Igbo of all maka ewu Igbo mkpa ndị na-egbo mkpa ndị ọkpụ na ndị egede the molders and the builders ndị egede maka ibe egede mmadụ isi na ya bụ onye egede makwana mgbe ndị ochie
isi we onye egede na-atụ gị egwu. Ihe ndị oyibo na-akpọ the strongest court enwere na west mason. Ndị Igbo foundrụ ndị ọkpụ, ndị Igbo foundrụ ọkpụ, foundrụ egede a na-akpọ Illuminati. Ha kọpịrị ọwụ ihe anụnwa today ka ndị a na-ejizi na-rule the world. But this thing we create, our own children cannot even follow a step, full step of their father. Nna nwanne onye na-eso full step nna ya onye ajụrụ ajụ, onye ajụrụ ajụ, onye iberibe ka ọ bụ. Onye reject full step nna ya because ide na nna ya bụ onye nkịtị, nna ya bụ okoko. Ọkwa nke nna ya hapụziere Jizọs kpụsị everywhere, hapụzi ịkpụ nna ha. Ọ bụkwa nna ya mana ọ kpụrụ Jizọs. Otu ikwe foto onye foto nna ya, most of us amadịghị nna anyị. O nweghị picture nna ha, mana onye anụnwa na-eme ihe o nwere picture St. Michael, nwee picture St. John, ọfụbekwe ya anya. Ọmakwa ka St. John lookuru alike, mana o tiri picture St. John na be ya. T. St. Joseph, T. St. Jude, T. St. Paul. Mana ịjụọ ya papa, kedu foto nna gị? Ọma ha. Kee foto nna ya ọma ha. Mana o nwere foto St. Paul. Ọma mgbe St. Paul biri. Kee age ye St. Paul biri. I want to know. Kedu ye St. Peter biri? I want to know. Ihe awụcha Roman name, ọkwa Roman English name. Anyị ekwurukowe na be anyị. Anyị amaghị ihe ọ bụ. Nwee nke anyị ma. Anyị chọrọ ihe anyị chọrọ ịma bụ we want to know our fathers and our grandfathers. Anyị chọrọ ịma ndị ha. They cannot even tell us who the grandfathers are. Ha enweghị ike ịgwa anyị onye nna anyị bụ. Our grandfather we don't know. How many of you ma your grandfather? Only first ka ịma nke mụrụ mpụnụ ọgwụna. Ọ ebe ha ka ụwa bidoro. Ọ sọ na mpampụnụ ka ịma. Kedu maka mpampụnụ? Kedu what happened to them? Kedu the life ha biri? What is the story about them? Nna gị, because mgbe nna gị na-eto ọ gaghị asị m na ọma ha nna ya. Tell us the story of our grandparents. We want to know who they are. Kwesịrị weda ọwụsụsọ mpa nnukwu anyị ka anyị ma ọ bụ na kedu mpa nnukwu anyị ọ nwekwere mpa ọ nwekwere mma. Nna nwanne obodo onye kwuo eziokwu moto ya efuo. Anyị na ndị mpa mmadụ a kwesịrị nọdụ anị kpaa nkata because you are handing over. This is like a government trying to hand over without information. How can you actually hand over power to incoming government? You don't give the incoming government the statistics of this government. Ka ha ga-esi govern? How will they govern if you don't hand this information of this government to the incoming government? Ka ekwen ka ha ga-esi govern? Buhari ka na-ebe akwa today si na Jonathan hapụrụ ya empty government, empty treasurer. Ọkwa na onye ihe information, ordinary treasurer ka hapụrụ ya empty treasurer. Ọ na-ebezi akwa. Na imagine na anyị nwa no treasurer, no treasury, no information about government, no security system. Enweghị ihe anyị ma about the past government. We just like that. Ndị nkịtị total ndị nkịtị. Gwazienụ m, just tell me. A na-ekwu this thing like this, ndị be anyị aka na-akọtu na ụmụnne ụnụ akọzi na tu adịrọ mma, tu adịghị mma. Anyị nọ na the stage of anyị kwesịrị iche echiche banyere onwe anyị. Nwanne, agwara m ụnụ last time, anaghị ezozi ya ezo, ihe ahụ secret. Ọkụ ịhụrụ n'ugwu Hausa. Ugwu Hausa ha nwere history, nwere kwesịrị iteach gị lesson every onye ọbụla bụ onye Igbo. Gaa gụọ history of ugwu Hausa. Ịghọtago? Ịgụsị ya then ị mara ihe ị ga-eme. Ọwụ na ndị Igbo emeghe nsọ ala, ọwụ na ndị Igbo emeghe nsọ ala as a priority, the only religion of Igbo man, onye ọbụla nwekwa freedom of worship. Divide their destiny, separate this thing from mind of onye nkịtị. The priority of religion of an Igbo man is nsọ ala. Nwanne ịchọzi, ị nwere ike iwu Jew, ị nwere ike iwu Christian, ị nwere ike iwu Islam, but the fundamental, because inside this ideology
the nsọ ala bụ ihe people ma as a religion of ọdịnala, because the practice of this ọdịnala, the practical part ya bụ the nsọ ala a na-eme eme. So onye nwa representri Igbo, the doorstep between you and God is the holiness. There is no other way, because God symbolizes holiness. Ọ bụ ihe dị asọ. So there is no how you can reach God without adịghị asọ. Mmụọ nsọ na mmụọ ọjọọ all a different faces ka ha bụ. So ọ bụrụ na ị chọrọ ịga na with same face, you have to become mmụọ nsọ or become mmụọ ọjọọ. Ị bụrụ mmụọ ọjọọ ị gaa na mmụọ ọjọọ, ị bụrụ mmụọ ọma ị gaa na mmụọ ọma. Ihe a kwuru onwe ya okwu, mana ihe mebe na ndị be anyị na like ihe ụzọ idea were nganga gbara egwu ọsọ, were ụzọ aghọsị amagha m na-emegheri. So it's as simple as ABCD. Nsọ ala bụ ihe ndị Igbo ma ọ ya ka ndị nna nna anyị ha biri. Go and do your own research. Nna nna anyị ha biri ya na-akpọ nsọ ala. So ọkwa na enweziri ihe ọzọ ị chọrọ ibi, nna nwanne ịdị free, but for Igbo we represent. Igbo heritage is our inheritance, and the nsọ ala is our belief system. Nothing can change that as long as nna nna anyị ha biri otu ahụ, and otu ahụ ka anyị chọrọ isi wee bi. Enwere ihe na-echenji ya, and also only this way ka anyị si wee rụọ nka na ụzụ nke anyị rụrụ arụ, because by knowing these laws you can personify them, manipulate them, use them for physical benefit. Because onye nye na mmụọ ya na-adịghị na mma, how can you have information? Onye ga-enye gị? Iche na nwa bekee dị ready to give you, release their information for you. Iche na China dị ready to release their information for you. Iche na Indian dị ready to give you information. Iche na Jewish people, Israeli people dị ready to give you information. Nobody is ready. Every government nwere culture, every government nwere religion. That place has the information of every elemental science, every physics. That is physics ya na anụ maka ya. Ebe ahụ ka ezuru ya. So if you know this culture and religion and government of your own ideology, then you understand the science, master science. Nna gị kpụrụ ụzọ. On China gwara ka esi akpụ ụzọ. Nwa bekee gwara ha ihe how many degree needed to melt iron. Nwa bekee gwara ha na enwere ebe a na mine iron. Mgbe ha na mine dị iron, nwa bekee ọbịago. Ọ gị kụziri ka esi mine dị iron. Iron ahụ ọkwa ha mine, they mine this iron by themselves. They mine the gold by themselves. Onye kụziere ha. So you don't have this information from these people. Ka ezi onye ya akụziri gị nke ihe eme. Who will teach you? Onye ya akụzikwere gị nke ihe eme. Na ụmụnne, why na ya chọkwa ha n'ibu uru? Why? Achọrọ m ịma reason why we refuse to bala uru. I want to know. Kedu ihe anyị ji wee refuse o ịba uru? Anyị chọrọ m ịma. Nsọ ala bụ the principle of ibu uru. Because nwanne negodi ka ọ na-adị na ntị na isi mmadụ na igbo onye nsọ ala, ịmakwara onye ahụ ga-akụja ịmakwa ịgwa mmadụ na igbo onye nsọ ala ọkụja jes na because ihe ọjọọ na-atụ ihe ọma egwu, ihe ọjọọ na-atụ ihe ọma egwu. Ịgwa mmadụ na igbo onye nsọ ala, ọsọ ya bụrụ onye kristian, ihe ọsọ ya bụrụ ọ ga-akụja godi first na ị na-asọ nsọ ala. Hey nna nwanne, ị ga-emenwu ihe dị n'ime. Ọ ga-ajụ gị ihe ekipụ nwụdị, ọ ga-asị gị na ihe ekipụ nwụdị lọ, ọ ga-ajụ gị like that because ha ma na ha dị ụrụ. Na nwanne, kedu gị na onye rụrụ arụ na-eje? Kedu ihe gị na onye rụrụ arụ na-eme? Onye a dị ụrụ, ọnwụ na ọ dịghị ụrụ, ọ ma na nsọ ala bụ ezigbo ihe, ọ bụghị ajọ ihe. Nsọ ala bụ the way. Ọ bụ na nsọ ala ka ị ga-amata ihe a na-akpọ ilochi nke a those things all private. Mgbe ndị mmadụ develop anyị akọwara ha ebe ihe lochi, kọwara ha ihe bụ ịrụ agwụ, kọwara ha ebe ihe a na-akpọ ibu mmiri, kọwara ha ihe a na-akpọ ka isi juru na eju, ma ihe a na-akpọ echichi a, ma ihe a na-akpọ ịgba nkwụ a. All those things practical something, symbolism. That is ihe nreba ama for ụmụazị anya na-amụ amụ ihe adịka education. Edebe those things ka mmadụ ga-anọkọta n'oje bụrụ ya apịrị apịrị sara ya maka asị ya kpụọ arụ ịkpụ arụ ya kpụọ ya arụ ọkpụọ arụ si desa, maka asị ịkpụ arụ ọkpụọ arụ si desa. Ọ naghị anụ Igbo because ị mara anyị gbagoro ihe a na-ekwu literally dị iche. That's why ihe na-eme na Bible today literal meaning dị iche
from understanding. So literal meaning ka ha bụ instead of understanding. Ha ejighị understanding, ya ji meanings. So asịzie mmadụ kpụọ arụ sịrịsa ọmahazi ihe a na-akpọ ịkpọ ọmaha na this thing was something like a class a na-ego for elite school ka a na-akụzi that thing because onye nkịtị enweghị reason to know them because ọ ga-use advantage the information were chọba ndị oge egwu ndị pastor ihe ndị pastor na-emeta na asa ndị mmadụ zara ha ego. So all those elites need ịma the proper information so that elite aha ga-anọzi arụ ya aha ga-abụ datin apịrị apị desa ebe ahụ onye nwa ga-abụzi nye ọ ga-represent datin so that ihe ọ bụla ọ na-ekwu n'ụwa ọ na-eme duto na omego onwe ya that god o deify go onwe ya. So mana nke nwa na oge asị onye nkịtị iburu ihe apịrị apị desa mana onye aha ma ihe a na-akọ omego onwe ya ihe ahụ ị na-achọ ife. At the end of the day ị na-agba mmiri n'okwute nyanwa na-agha mkpụrụ ọ na-aga a na-epu ome mkpụrụ nke ga na-ada n'elu okwute enweghị ihe ọ na-epu because ihe ahụ hapịrị apị represent your farmland. nyanwa ma nwa bekee ji wee create society ndị nkịtị create elite ndị nkịtị a na-arụrụ ndị elite ọrụ ndị elite na-abụ uru na-arịarị ndị nkịtị a na-ada ada. Mana nke anyị bụziri anyị niile dara ada na enwezighị m elite manụ because elite gị sef na-agbakwuru nwa bekee bọyị anyị adịghị mma polisi anyị adịghị mma kọtụma enwezi ebe anyị dị mma ya. So ọ kazi mma the only way anyị ga-esi apụ ndụ bụ ontiri datin mere nna nna ya great we must know them. Ọ bụghị arụsị na adịghị na-ekwu na nonsense. Ọ bụghị arụsị because arụsị wee ebe the source of energy. This is simple Igbo ka asụ arụsị arụ bụ machine something na-emove ọ na-arụ ọrụ machine ọ na-arụ ọrụ ihe ọ na-arụ ọrụ ka m jee ọrụ ana m eje ịrụ ọrụ. So all a work force something that is moving. So based on physical or elemental force, based on elemental force that ihe a na-arụ ọrụ ma element ma anwụ na-acha no ma mmiri na-ezo no ma ihe niile all those things ka personified ozie ya arụsị n'ezie gị. For you to understand how this universal force work ị ga-use we raw machine raw motor raw plane raw ihe niile ịtọ na ọbụrụ desa na ya pịa osisi desa si na ya uchi gị ifuru ka isi wee unu bụ ndị obere okwukwe Igbo onye ọbụla buru ihe apịrị apị bụ onye obere okwukwe. Simple as ABC. Ọ bụrụ na ị bụghị onye obere okwukwe ka eke ga-esi eburu ihe apịrị apị n'efe mighty God like you buru ihe apịrị apị n'efe na nwanne even Chukwu ga-hate you. God will hate you for doing that. Ọ ga-akpọgasị. It's as simple as ABCD. So ụmụ ibe anyị ga-eweta okwu anyị n'okwu njiriwe taa na ya agbalịala anyị si na ọ ga-adịrị ụnụ na mma ebe ọbụla bụ ndị ndozi ọdịnala ndị kwee na nsọ ala Igbo ndị si na ọ bụ otu a ka ha chọrọ isi wee bi ndụ na ọ bụ na a na-eje ka ndị mmadụ na-agote na agbagote ka a na-apasịkwara ha because information will stage by stage. Once the students are ready the master appear. Anyị ga na-ebute the information one after the other. Ntọala Igbo nwere practical way all those things you can do and things you cannot do to be onye nsọ ala ọ dị. But first of all ka anyị yochagodi the rice chaff ewepụsịa chaff dị na rice ewee nwee ike sie rice esie wee rie ya. So kịta agodi anyị na-ayocha rice because now o nwere information ị ga-eme ibupụte ndị ọrụ anụ a na-akpagharị achọgharị ọchọngaloko ha ga-eburu ya gbapụ next thing ifo ka ha dị na Facebook na-akọ nonsense. So those information according to ka nna ya ha si ekwu na release the information ha warn say onye ọbụla rụrụ arụ don't give them this information because ha ga-arụ ya ha ga-emebi ya. They will use it emekwa ihe ndị ụka mere with Christianity in Africa. Rome is been there ever since. Europeans they are Christian country. How many times ka ị na-afụ pastor ndị Europe na-ebugharị plane jet fighters jet ka ha na-agba ya this private jet agbagharị n'aka ụka. How many times Europe bụ 100% Christian country.
how many times ka ịfụgo ha na-ajụgharị ego na-ajụgharị politicians na Afrịka na na-ebu ego politician onye ọbụla chọrọ ịzọ prezidenti anya na pastọ ese foto nna nwanne si ebe onye mmadụ kwuru okwu that nonsense ụka anụ nwaru ebe na afịa m ya aka ntị ke ụdị nonsense bụ datin buru private jet na-agbagharị mmadụ ka na-eje die aka buru private jet na mmadụ ka na-eje die ihe nke ọkpọkwa aka mba antichrist na biko na dịzi na-akọ ihe a biko ka m njem ihe ọzọ na oge na-aganarị anyị ga-afụkwa na echi satọde echi wụ satọde anyị ga-ekwu n'oyibo mana oyibo anaghị adị anyị mma n'ọnụ mana e nwere ndị otu anyị chọrọ ịma maka nsọ ala Igbo bụ ndị ọzọ na-abụghị ndị Igbo ndị mba ọzọ na-abụghị ndị Igbo chọrọ ịma maka nsọ ala ọ na-agụ ha agụụ ịbakwute nna nna ha n'Afrịka mana ha amaghị ebe ha ga-ebido ha amaghị ebe ha that is how they confuse. So ha chọrọ ịmata maka ihe gbasara nsọ ala Igbo ha maa na ebe ahụ ka akara aka ha dị. So echi anyị ga-asụ n'oyibo n'ọbụla olulu anyị oyibo anaghị adị anyị mma n'ọnụ mana at least anyị ga-agba mbọ sụọ n'ọbụla nwere ike ha ghọta nwuo n'ọbụ Igbo bụ ihe mere ihe ahụ ndị mmadụ niile na-agbagharị ji wee na-azụ ụmụazị ha maka ihe ahụ just for about ibi ndụ ọ maka ọzụzụ. That's why Jesus ji wee were onye ọkụ azụ ji wee nwee ụmụazụ ya. So the symbolism of Christ wụ ọzụzụ ịzụ nwa onye ka o ji wee sị gị na ọ nwụrụ anwụ ozugo it is finished ọgwụsigo. That is ihe ndị mmadụ ji eje na confuse with the forgiveness of sin nonsense. The body, the flesh body, the material body is being killed away and the spirit arise. Always isi n'ike, that is aka isi. Number 6 isi ike. But ndị nkịtị cannot understand. Mana ndị nsọ ala ga-aghọta. Ha aghọta ya echi. Ị ga-esia this video o nwere nke ị na-aghọta gekwe ya ọzọ ị ga-aghọtarịrị ụmụ ihe na ihe niile because ihe o ji eme anyị na-ekwu anyị na-akpọtụ afa n'ụlọ ụka mana chọọchị ma Baịbụl because n'ọnya nwa na-arụ ọnụ n'ime gị. So ka ịghọta ihe ọ bụgo the first before ị na-arịgote ịgụsị ya 1 ịgụọ 2 ịgụọ 3 ịgụọ 4 ị gaghị anọkọta ịgụọ 1 ịgụọ 5 ọ dịghị possible ụmụ ibe ọ ga-adịrị na mma.